Tutu oge. Because when they share them this video. I want to share them this video because it's very important. Yeah, update can chori inye. Yeah, the I'll join that actually. But I can make sure I'm gonna be sharing the video with. Okay, how you gonna make that one? Internet more Facebook. I'm gonna course here. Okay, so uno they follow very dark man. Gaba kebe na uno horo Otoshiwega Benue State. Thank you, Honorable. Reverend, bless you, bless you, bless you, bless you. You're my man. So thank you so much. Thank you for the support. Appreciate it. So Otoshiwega Benue State. Ga we may intervene. All the intervention Tinubu Ojiwega Wakwano Benue State. Now actually I would 2 point raise in that particular address on the people Ebulun Madaha. Kaija making an analysis. Then IG away to one. I say Mbana sorry. Mbana Bokwa. Mbana Boko Kana Bokwa. Let me bring up a video. Let me bring up some pictures that will portray and sell the message I am discussing on Facebook. Look at this picture. This is the picture. So this video should be looking at me now. Okay. So now, as in Ghana Boko, Ghana Boko, Akeji Boko, Akeji Boko. Now, when some of my umunai, then they claim they feel that now, here they could feel and now watch it. I make a video. The only thing now, name emphasis ka happen up on the Fulani. Ka happen up on the Fulani, umunai, ndena support her, Buribu. Ndena Roala, Buribu. Umunai, ndena behind the scene. All in on TikTok now, let picture I'm sure on Facebook. Nde YouTube na here. Picture wo ebe nde government na again negotiate with the bandit. And in Tinubu men address, Basra Tinubu Tinubu get men address. Yeah, he repeated that thing that they should live together with the Fulanis. They should live in peace with them. Kuku na made negotiation. So actually Kulu Oda and Kemonti. Progress I got very short because I'm about to very soon. I have another prayer online prayer. Now, yeah, but then I be a boom mad. Then the people that they got mad long time ago, more than 8 years now. And I bomb and they would be benu. Not they been book on Ibo. I was so comforted Ndibo na say, no Hendi Ibo mere. Ndibo nde benu mere Ndibo we hear them higher. Or hear some people in the school of thought. It may be true, may not be true, but the problem not there. Ebuchande Benue or Ebuchande Benue, I got halfway there. They're still coming to Bola Mandibo. I want to use Gehara to retaliate him and Ndibo. That is for now. But that doesn't stop that they are still coming for Ndibo. That doesn't stop the fact that Nanda actually will allow Nigeria as their own inheritance. They can have. That doesn't change that in a or Ibasi. Yoruba or Ibasi. So in a check all these things now. I know about the rain and down with a mission. How do I go for their mission? Let me video somebody against that man. Now very time when I hear warning. See that Nanaka Meneno, no time Israeli should bomb no how the beginning. And then Makade and with equipment. They are not joking about it. They have the equipment. They are well loaded. How many equipment carry them Nigerian soldiers? So Gena Asoni Igbo, open under bounce on the now. What do we do? Uno una mod car. Uno na hokwa jet fighter they will have a weapon. Now why helicopter they have weapon? Do you have all those things? Odo kuru na na government ekwele abacha onye kwuru ya other prayer no more insurgency ka for 24 hours na aka government na ya
and that is 100% correct. Okuria by mistake, okuria by whatever. There's no dispute about it. I just na this video now. Kedi here name Mobu Nanda Bata against us. How about now? Very Dark Man made a video. Us na trouble him a video say, but he has to do it. Yes, say map. I want to follow the map. Nanda circulate to go all the Nigerian state. Now I can go around. Ya go but I sheba kidnapper. Neba burebu. After my calculation in that now, Alibu Sorogunyan and then these people go around. Alibu Soroburebeha na Aron Roja carries an Imo state and Anambra state and Enugu. Ndana no ano Birebri chase Enugu almost every week, or let me say in a week in a month 2 or 3 times I get incidents of Nde Fulani. I think I'm one the Fulani are the problem, but they cannot continue to operate and succeed without any Igbo so and when Igbo so behind this thing. Igbo because of ego. Hachoro. When I support these people, Agwa who they shall escape. Agwa who they shall operate na Igbo. On the Igbo habunde, Ndi Igbo get a chopotaha, a totrunda hati, Pola hale ale afudebe. Ndefra the secondary enemy Agelebanya. But I did na Junabo. Unugai woreko hera na Chineke poputara nwa amadea mere advertise kaiji we chekwa na Igbo. Can we utilize that opportunity? The ball wana your court. Ya nwa amadi bi na obodo ndocha. All bigo obodo bi ebe too long. Hey tinye enwere ọrụ gara aga ịrụ ha n'etiti ndị agha obodo ahụ ndị amị. Orugo there ka ọ gara ịlụ agha nwa okorobịa aha wee hụta shi arụ ngwa agha ọgwụrụ mba. Aga m akpa ahụ dị ngwa agha ka ahụ maka Facebook na information. Ya hụta shi arụ ya mgbe ha hụrụ ha jụwa ya na ọ ghọtara ihe niile gara ebe a ya sị ha na onwe ihe ama ya dịghị shọt ya ghọta ha chị ọchị filie na ọma ha ihe because ọnwụ na ọma ha ụgwọ ha na ya ma otu ha chị arụ gada weapon nke ya agwụla n'obodo ndị ọcha dị ma garakwa ndị ọcha uru ugbu a but ya sị ya gara dị ya ka ya nwee ike mụta otu a ga-esi protect ala Igbo. Nwoke ebe m na-ekwu okwu mgbe ọ dị obere o nwere mgbe ọ rụrụ radio without battery mgbe ọ dị obere so ihe m ga-ekwu ya na bụ ihe ịchọpụta ihe na ihe ịrụ ihe nọ ya the guy n'ime it's inside of him ọ nweghị onye ọ nọkọtara ka o mee is inborn in him so mgbe ha rụziri that olodocha ha ya gwa ha na onwe ihe ahụ ha hapụ ya release ya si na onye gawa illiterate ọ si ya were ezi ihe ahụ ọ mụtara n'aka ndị ọcha otechi agwụ ngwa ahụ ọgwụrụ mba tinyezie ya ihe n'ime ya sị na ọ bụrụ na otu ihe a ji agba aga njem na nọrọ na Lagos gbaa ya n'ebe ọ ga-eru ihe dịka ore ma ọ bụ na-etinye ya akụrụngwa niile enyi achọrọ na agba ya na Lagos ọ ga-eru n'ole o ruo n'ore ebe ahụ ka ọ ga-aga mepe na ndị niile nọ ebe ahụ nke ha gwụrụ agwụ mgbe ọ kọchara m ya sị ya ịhapụ gị na ya sị na ya chọrọ naanị ya na wit ihe ahụ nwere ike ikpochapụ ala Imo steeti niile na ya wụ onye a na-ekuru ha ala nke onye ahụ agwụla ya sị ihe eji na-ewelata ihe ụlọ bụ ka ndị Igbo bịa nyere ya aka ka a rụọ ya nke ọ dị ọtụtụ nke mbụ nke abụọ eburu ya bugasịa n'ụzọ niile esi abata ala Igbo nke atọ akụziere ndị mmadụ otu esi arụ ya na otu esi eme operate eji ya chere oge dị oke egwu na-abịanụ ihe njiri ama ọkwa abụ eluigwe n'ụwa ga-amakwara m aka ebe ala Igbo ga-agwakwara m gị na m nụrụ asị onye nụrụ n'ukwuo anụkwara m ekwukwere m akpọkwara m oku kedu ihe a chọrọ n'aka unu meenu volunteer ma ọnwụ na ikpere ekwe na ndị abịagokwa ahụ kedu ndị gara aga gbuchichi ndị mmadụ na Benue asị negotiate with them but mgbe enwe otochi egbagbu onye ugwu onye uwe ojii na ọhịa n'ala Igbo a na-negotiate kwa otu ahụ the answer is no negotiation. Atụtụrụ ha ụmụaka ahụ gbagbuchie ha gbagbu ndị aka ha dị ọcha. For me, I'm not saying this can protect anybody not into criminality. Onye ọbụla na-akwafu ọbara ọbụla ndị Igbo aka ọbara ịkwafuru ka akwafu nke gị. I don't care me say zọga nwere ga enwe pity for you because agharụ gị lụwa agha ka is a different like mụ na agha so ama egbe egbe kem onye nyere m nwa onye ama agba
mana ugbu a ga na-esibeghị gị pụta gị ga hụ nwanne gị onye Igbo na ị na-azụ ọzọ nwere onwe gị kpa ya sabụtọ gị gbagbuo ya Chineke mere gị otu ahụ ikwafe ọ bụrụ nya ahụ aka kpara gị so m ga-ekwu ya nke ha bụ iche na m na-asọpọtụ gị na ị gara ga gbagbuo nwanne gị na ị na-esisi na ndị mafọ ị na-azụ nwere onwe aka ga-akpara gị Chineke ma ọbara gị ga-awụsakwa otu chi wụsa ọbara onye ọzọ ma ọ na ị mere ya eme ma ị meghị ya onwe ihe ga-eme gị na mere m gị na-arụta ihe aka ugbu a bụ nwa okorobịa wee sị na ọ ga-aka mma na anyị chekwa n'onwe anyị chere ndị echere n'ihi na ọgụ nọ n'iru otu ọha mere ndị Benue ha ga-ebite ya n'ala Igbo nke mbụ gee ntị na egwara m nke ọma korota ha ga-eche eme nke ala Igbo ha si na ndị Igbo ma oke amamihe ọnwụ niile efolo na nso nkwa na soshal midia na nso nkwa na-ama gema nkwa niile mgbe niile otu enwere mgbe ha bịara na-eme ịma akịgasị ụlọ amaakị ya awụ ụzọ ha ga-esi aga njem ha amaakị ya na ihu data aro ha mara sign ebe ihe doto anọ amara na ihe dị ka they know their sign and they know why they are doing those mark ya nọmba nke abụọ bụ agwara ha enwere bọmbụ agwara ha tinyegasịa different places n'ala Igbo na ha plant ya dewe there amara abalị ole datin ga-agbawa so ụzọ ọbụla ga-esi gwubilara ndị Igbo that is what they are all out to when na-apụtara achọpụtara na ha na-abịa physically Igbo ndị Igbo nwere ike bịa repressal attack ma ọ gbukwa ha ugbo achọzi iji ngwa agha ọgwụrụ mba bọmbụ achọrọ iji bọmbụ achọrọ iji ya kidnapping nọ gaga on already mana ke kidnapping na ndị Igbo aka ha nọ n'ime ya ndị sa ahụ ndị Igbo because ebe ha si eri mmadụ ekwure n'ihe ego na-ere nwanne ya mmadụ ekwure n'ihe ego na-atọrọ nwanne ya na-anapụ nwanne ya ego mana ajụjụ m na-ajụ ha mgbe niile ọ dị possible na onye Igbo ga-aga ugwu Hausa ugbu a gwa onye Hausa na achọrọ ka m yuzuo gị ka m na-atọrọ nwanne m ha ga-atụpụrụ gị ọnụ ị ka nebe gị na onye Fulani emekọ aka ka ị gago onwe ego elu ị ga-akwụ onye Fulani ya ebitere ya nwanne ya nwoke ọ ga-eme ya he will never do it ihe ọzọ m na-achọ ịrụta ka m welite that picture here ka m welite this picture ihe ọzọ na-achọ ịrụta aka enwere ndị Igbo anyị ugbu a na bụ ndị Nsụka side na ndị Afikpo na-ekpezi ụka alakụba ọ bụrụ na Facebook ọ ebe ị ga-ahụ that picture lekwe the picture here ọ bụrụ na Facebook ị ga-ahụ that picture lede ihe ahụ onye a na-ahụ na-ahụ na picture na Facebook bụ onye Igbo unu hụrụ the video ọ na-aga viral ndị Igbo na-ekpezi alakụba na ihe ahụ plan ha nwere na alakụba ga-eru ebe niile mana ebe m nwere problem ebere na-emere ndị alakụba ndị Igbo ahụ alakụba na ndị Yoruba ndị a can never trust onye Igbo ma Yoruba onye alakụba that is why n'ụlọ ebe ha na-ekpe alakụba ahụ onye Igbo can never lead them in prayer never onye Igbo can never lead them in prayer ama m na ndị ugwu nọkwa na this platform ahụ na m Abdullahi I don't see you ị na-anụ Igbo but don't worry mana ịhụ na ị na-egecha ya ka ị bịa na-abịa egbugbu ndị be anyị aka sị gị ga-aba gị n'ọnụ Abdullahi ama ị nọ n'Enugu ị na-asụ Igbo I know you very well ọ bụrụ na ị ga-abịa gechaa ihe a ka ị bịa gị ga gwa ha na m agbapụlu n'afọ ka ị nwee ike na-egbu ndị be anyị aka sị gị ga-aba gị n'ọnụ ebe unu bịara ụwa ogbugbu ihe unu bịara ogbugbu anyị nabata unu abịa na-eme na-asụ Igbo dịcha ka ndị Igbo anyị unu na-emekọ ihe mana unu bịa gị na sọpọtụ ndị be unu ha bịa unu abịa egbu anyị egbu ọnwụ ga-egbukwa gị gụwawa Abdullahi I tell you now nonsense so ndị a na-akpala nkata ka m gwa unu ọsọ gị wuru onye Igbo were kụgide alakụba isi gị agbawa na ịkụghị alakụba onwe ihe mere na ha atụrụ ọsọ gị that is why onye Igbo Yoruba agaghị aga na ebe ndị enwere imam ndị Fulani gala ije na prayer a na-eme ya eme ihe osoro ya chegharịa ọhanifidel as far as they are concerned ha sị gị arni I know them I've lived there with them I know them very well so and number two onye ọbụla bụkwana onye ụka alakụba ikwenye ha na aga na-egbu mmadụ ka enwe ike wee win the whole world ka ọ bụrụ alakụba niile ịwụ a fake onye alakụba ọ bụrụ na ị maghị mara ya na ka a repeat ya iwere onye Igbo Yoruba onye ọbụla na-abụghị onye Fulani ha na-emetụ ndị Hausa ebere small thank you for the like in this video share akwana ya ọ bụrụ na Igbo onye Igbo were onye na ị na-ekpe alakụba ma bụ gị ajụọ gị na gị si alakụba na ọwa okpukperechi nke udo
no here okpukperechi nke udo ọhịa because that ịjụ ha asị ihe nji hapụzi ebe m na-ekpere before baa na alakụba na ọ maka okpukperechi nke udo alawo ihe dị otu a gaa mee gị interview gị sị ha na ihe gbasara na alakụba alakụba nke gị ekwenyeghị ka egbuo mmadụ ka akwafe ọbara ha ma na-ewu fake agha asụ a ga-esokwa egbu gị right this thing gwara unu na mmerecha na alakụba unu kụwara isi unu na-eji nji ka unyi oge ruo a ga-egbu unu because they don't believe in your own na ichegharị ọfụma ha believe na nchegharị unu no fake na enwere ihe unu chọrọ bịa so ihe nje na-ekwu ya bụ ka anyị jikọta na aka nụ kwadonụ nwanne anyị nwoke a chọpụtara na ihe a bụ ngwa agha a ga-eji dewe maka nchere oge eni ụbọchị ọbụla unu tetara n'ụra ya were nwere kọmuniti ha wakporo ta acha wakpo Benue a ga-eteresịrịrị ebe ha nọ adadụọ m ji na-akpọ oku onye ọbụla ndị nọ na village ndị nọ na kọmuniti ịnọtanụ tinyewenu igwe nyocha CCTV so na nweta shi wakpo anyị a ga-eji CCTV mara the group iberanụ mara sad ebe ha shi wee lawa mara ebe ha nọ gawa na kampụ ha ebe ahụ gaga gbanyere ha datin ha na-agwụ ebe ahụ enough is enough. I repeat, adopt every community. Number one, main initiate in the Hunters Association. I don't personally have vigilante, but every group main initiate Hunters Association. Ebenda Babuna is just as how hunters. Uno form one hunters in Kuno. Nde do a form go keha. Ali Bonine form a Hunters Association. Uno form other hunter. Choran umbrella nya hajidanaka. Chorokwa hanya the other one nyekwa nke me approve. I'm going to approve. We don't hear that somewhere. Ihe nchere onwe. Onu form where ndị no abroad you don't do naka. A CCTV camera na every loose and cranny so the village kunu. Unu make sure say then but then somebody get represent to na this group in a form. Kai we ke ba kuzera hoteshi e me that in operate. Kai we can produce that in a mass quantity. Produce a amount to every strategy of our labor. Onwe hane obodo ọbụla ha wakpuru aga na CCTV camera monitor side ebe ha chi aga nga trace ha ruo ebe ha nọ ọwụ na ala Igbo niile nwecha CCTV camera every community nwe ya ha hapụ this community na ba na another place even though ha na-aba n'ime ọhịa but ahụ ime ọhịa ebe ha gawara a ga-etrace ha n'ime ọhịa ebe ahụ enweta ha na the camp ha n'ime ọhịa ebe ahụ agbere ha datịrị ebe ahụ ha ga-akelechi ha na chi ha ga-akpewezie ihe abụzi nji bịara ndị Igbo achọghị m ikwu ọtụtụ ụfọdụ ga-abịa ga-akpọwa iyi ikwu ihe sọrọ ha ihe na-amaghị ihe na-ekwu gị na-ekwu mana ihe na-ekpere mbụ ihe ọbụla mmadụ kwuru n'ụwa ihe ọbụla mmadụ iwe ichi mmadụ ibe ọ ga-eru gị aka ọ bụrụ na m ji obi ọjọọ ka m zọọ viewers ka m ji na-ebe ekwu ihe ndị a ihe m chọrọ n'ụwa ihe m mere ndị mmadụ ga-eru m ma ọ bụrụ na m na-ekwu ya because of my concern ka anyị dị nke afọ Chineke ga-agọzikwekpo ọ ga-echekwakwa my own family ka anyị chịkọta okwu m anyị nwere nwanne anyị Chukwu nyere onyinye amara ihe ọ rụpụtara nwere ike iji wee ngwa agha ọgwụrụ mba ọ na-akpọ okosi ka anyị bịa nyere ya aka o nwetago ala enwere otu esi zụọ ala ekwesịrị ka anyị bịa rụọrọ ya ihe zoro ezo ebe a ga-anọ na-arụpụta ihe ahụ ekwesịrị ka enwe ndị gị na-eso ya na-arụpụta ka ha mụrụ techa arụ ya ka hapụ ịbụ naanị ya ekwesịrị ndị ga-enyekwa ka buru ya all the region niile ebe dị n'ala Igbo bụbara du gajigo ya nkebe gee ntị ekwughị m okwu Biafra because na-akpọ Biafra aha ma na ndị Rivers State sokwe ya mana unfortunately itinye ha na ha wa ga-esokwe bụrụ ndị ga-enye ebu anyị ka anyị tigodo ihe n'etiti bandara anyị na ha nke ese be ha batawa ihe ha hụrụ ya ewere otu aka ọha nọ n'ọnụ enwe ihe nwere ajụjụ ọ na-ajụ na comment section biko comment enwe onye nwere ihe ọbụla chọrọ clarification ask me in the next 2 minutes. I'm just going to have here because I'm about to pray in the next 15 minutes now. I need to enter prayer. So, Adam no, ejikwala mozia. To sa ihe onyonya. Ihe onyonya na-ekwu okwu ya bụ ndị a na-abịakwanụ ka anyị kere n'nkwụcha. Agha dịkwa, nsogbu dịkwa. Agha dịkwa. A gwara ha were bọmbụ gaa liere anyị ala Igbo niile. A gwara ha fọmụcha kampụ na ebe niile ala Igbo sọrọ ka ha nwee ike wee ebe ha ga-esi na-abịa awakpo ndị Igbo. A gwakwara ha agwa. They were told. Agwakwara ha agwa and ha na-eme ya n'ike mission ha bụ na the whole Nigeria niile na ụwa niile ga-abụrịrị ndị okpukpere alakụba
but the problem anọ dị ikpere godo alakụba ha ga-ejikwe gị si n'ihi na ebelieve na sị ha bịara ụwa ka ịnwụ anwụ na onye ọbụla hụkwara na ha ga-egbu ha gbuo ụgwọ ọrụ ha dịrị ha so ha gburu gị gwa gị kwuo na ewu onye okpukperechi na-enweghị isi n'ọdụ ụgwọ ọrụ ha dịrị ha according to ya gwara ha ọwụdo okpukperechi ha hụrụ n'ime ha gị gwara onye okpukperechi ha na ibelive ha na a na-egbu aga na-akwafe ọbara ma a na-ewe fake man a ga-egbu gị ọhịa mere ha ji hụ anọkọta ahụ aga nga ndị mmadụ na-ekpe ụka alakụba n'ugwu Awụsa agaghị tinyere ha mgba agha ogwu n'igwe aga-agbagbuchie ha ọ ndị ha believe ndị na-ebelive ha na-adapụta ha believe ọhịa ị na-ahụ ihe ahụ so ị bụrụ onye Igbo biko eji m Chineke na-arịọ gị ka anyị chịkọta na aka ọnụ tụnyere na nwanne anyị nwoke a ka ọ mara otu ọ ga-agwa anyị ihe a ga-eme gbasara iji wee chekwa ndụ ala Igbo a ga-anapụ anyị ya ahụ anyị wụ ọka mma na ma anyị nọchala ndị ọzọ ọhịa m wee bido dịsọ ọgbaka na Igbo ruo ụlọ Igbo ka anyị rute n'ụlọ agha dị irute ụlọ m na-ekwe asị gị hapụ ebe i bikwara lọtawa anya gị rute ụlọ investment gị welatara anyị ụlọ dị gị na-eme ya chọọ CCTV kamera ma ncha n'ụlọ gị anya gị eru ụlọ ị na-ebute the money gị na-ebe invest not just ịbịa n'ọrụ anyị ụlọ tinyere anyị kọmpi tinyere anyị ihe gara aga n'ụlọ with a CCTV camera Igbo erute n'ụlọ because onye Igbo ọbụla a developer let's develop home let development reach home all the concept of my Igbo ụlọ not akụrụ ụlọ akụrụ ụlọ dị mma ihe ọ pụtara bụ bute moto ahụ ị zụtara bulatara anyị na n'ụlọ bịa rụọrọ anyị ụlọ n'ụlọ but nke a Igbo ruo ụlọ Igbo wo a developer onye were na development bịawa n'ụlọ that is the point I'm making anyị rute ụlọ kọmpani anyị nọ n'ụlọ wụ just akụ anyị ihe mkpata akụ ihe anyị ji akpatara anyị akụ welatara anyị ụlọ ya wụ Igbo erugo ụlọ maka na ọwụ na anya gị asa ebe onye obi onye na ka akụ ya dị ebe akụ onye na ka obi ya na-adị ọ bụ na akụ anyị na biznes anyị nọrọ n'ụlọ anyị ga-akpali plan otu a ga-esi echekwa our businesses that is the truth we must protect it ka hapụ ịnapụ ya mana otu anyị gwere mgbu ya niile ga dewecha n'ugwu Awụsa dewe na Lagos ihe na-emere ba ha ya sa emewe unu hụrụ na ndị a na-ekwusị ka a hapụ ka anyị na ndị a bie n'udo mana ndị Yoruba achọghị hapụ ndị Igbo ka ha bie n'udo na Lagos Tinubu bịara bịa gwa ha let there be peace live in peace with them negotiate with them mana o nweta chigbuo onye uwe ojii ma onye agha a na-negotiate kwa with them a na-agwụkwa anyị biko kamgbe a gwara Nigeria negotiate with ndị Igbo na ihe gbasara agitation ha kwere negotiate but even when they are not buying anybody ugbu a ahụ ndị na-egbu mmadụ kamgbe si ga negotiate with them number one si live in peace with them mmadụ na onye oshi mmadụ na-ekwe nsọ na-ebikọta ọnụ otu aka ha nọ n'ọnụ udo dịrị nụ ka emesịa nọ ekwuchara ma menwere enwe ihe ọ na-ekwu enwe ihe anyị na-ajụ ido ya dị ya Uche Izunwa thank you so much ọ sị na ọ bụ ihe ekwesịrị ịkpa na ọ bụghị na ịbịa na-atụsa n'ikuku ịwa ọchị atụsago ihe n'ikuku kedu otu ị ga-echikwere wee kpọọ nzukọ na-abụkwa ikwu okwu n'ikuku ọwụ onye ọla gbakọtazie anyị emewe nzukọ ya na ya dị ọwụkwa nzukọ dị na ga-eme ka anyị ikuku n'ikuku mana ọ na ikuku ka anyị ga-eji wee kpọọ oku ọ nwere ahụhụ na ihe m na-ekwu n'ugbu a nna m ị ga-amara na m na-enwere ihe dị otu a so ọkwa na ikuku a ga-eji wee kpọọ oku maka nzukọ ahụ onye ọla gada people abịawakwala people na ha agwara anyị we need more people dị serious with ihe a na-eme anyị gadacha na anyị bido dị nzukọ na n'ime kpaa nkata nwa okorobịa ahụ anyị na-ga-eme meeting ya akọwara anyị exactly ihe o bụ emeghị evaluate mara ya akọwa onwe otu ọ ga-esi akọwa but we must do to protect his identity wee ebe a ka a ga-esi pik ize ndị mmadụ ga-esoro ya gaa na site ebe ọsọ ya zụrụ ala a ga-arụ ya so anyị ga-eji ikuku but ọ bụ ihe niile ka a ga-echere n'ikuku that is the point ọ bụrụ na nwa ihe m na-ekwu n'ikuku na ndị ahụ bịara abịa will not come ọ bụrụ nwa ihe m na-ekwu na gụnwa na-ede ihe na we not know na enwere such hidden plan the guy chọpụtara ngwa agha eji egbu ụwa and mara na agha na-alụ na Israel agha ahụ bụkwa so many things aga ahụ world war ebidokwelenu by 2026 unu ga-ahụ ihe ga-emerụ ịma mgbe Israel na Hamas bidoro nke ha efile na ọhịa ga-akwụsị taa na echi ya ọ bụla afọ atọ na mgbe Ukraine na Russia bidoro echena 2 months akwụsịla ọ bụla afọ anọ ka ọ gịnị afọ atọ yes ka abụọla afọ abụọ ka afọ atọ so that is it nke a na-ebidokwa na abịara Iran unu ma na awọ ọnwụ ka ha wụ n'onwe ha wụ ndị ogbuola agaghị ekwekwe a ga-alụgide ahụ ichie anyị niile kwesịkwara ịdịkwa njikere because cheke na echetara mgbe a na America na ndị Saddam Hussein mgbe a na-alụ agha 1991 Saddam Hussein anọ m ugwu asa mgbe ahụ ka a na-eme ndị ugwu ebusowe ndị Igbo agha
na ha na-asọpọt Amerịka. Watch one awụrụta gị gbuo ndị Iran gboo na ndị ugwu abịa busowe anyị agha. Anyị kwesịrị ịdịrị njikere. Mark my word. Eweta gị gbuo ndị Iran gị ha nweta ịnyamịrị dakpụba nka ha egbuwe otu ha na-eche eme. It's their culture. Hapụ ka ndị na-alụ ọgụ bịa gbuo anyị ebe a. Anyị kwesịrị ịdịrị njikere. Agha dịkwa n'udo dịrị nụ agbasala nụ. Thank you.